A1 n'Igbo fọzọ bụ na ma amara agba egwu ma ncha ime ife na-akpọ na mmadụ nwere rhythm enwe edem ya etinye egwu nchọ ịgba everybody na my family say biko nne biko nọdụ anyị Imo ga na la nwa ime were lafa di m I like lafa m ebe ngeji nọta were lafa onye ọzọ I like lafa m and malukwa na kitazi ụmụ nwaanyị na-anụzi di later ife abụrụ ụmụ nwaanyị na-anụ di na 19 ịnụwa di na 19 inwe ike change afa gị ima go from 19 you continue ọdịgị nọma ịnụwa di na 29 ije go school inwego license inwego passport inwego certificate knocked up mba enwe dị time ị na-agbaghalị Nigeria municipal office change afa and even because lately I'm ejezi no na go pre-colonial Igbo history apart from afa nna ọkwa ma ife a na-ekwu na nwaanyị nụọ di n'ozi na osizi be di pre-colonial Igbo dịka my great grandmother na gwa gị maka mgbe ụmụ ebulu ozu ebu na be nne ya ebe a nọ mmụọ ya ka a ga-eme gị so the idea na Igbo culture bụ na nwaanyị jee ịnụ di na dịka borrowing oboro ndị be di ọkabo yes which is why ne ono na ụmụada na befa why nwaanyị which imago ịmụ nwaanyị na abuse kwa maka na iji ụmụada na-enye nsogbu na dịka anụbata nwaanyị ọzọ ndị obodo ahụ ebe anụbatara ya ga-enye nsogbu because ebe fa nwere power so imago anyị pụtazi anyị mix up all these Christian ideas still no Igbo maga ewela afa nna na-aba mba si m na mede follow Igbo culture na mambụrụ na nge na-asị Igbo culture kwa anyị chọrọ follow Igbo culture anyị enwekwa afa nna my mother bụ onye ọ na-akwado ụmụ ya ọfụma from the time m ji m obele kwadocha gị a na-eju ka tinye nkiri bụ na so ka m na-eto ama m na ịdị mma dị mkpa mana kịta mmadụ na nwee platform so achọrọ m si ka m try godo ka ọ bụ sọsọ Nigerian designers ka m ga na-eyi enwere m access to designers ebe ọbụla mana talent dị na Nigeria and achọrọ m igosi na ife anyị nwa nwee dị mma ife anyị nwa nwee dị nwee ike ịnọ nọdụ ebe international designer nọ jidekwa nke fa the other thing bụkwa na maybe amarọkwa mfa ọ dịka mba na shop ngola efe ma mfu something na ngwa somebody order alumia so many of them amaro dị n'ọmụnwa na ọdịa so fafuzi anya and so broke na many of them we could do access ịgwa m ife ọbụla water because achọrọ m mgbe m bidoro ya achọrọ m ka ọ dị achọrọ m ka ọ bụ no celebrity exclusive achọrọ m ka ọ dị ka ife mmadụ nwere ike any other person fụ ya nwere ike jekwa na shop gotie mago so women na omenala na asụsụ dịkwa very far connected yes because inye value to asụsụ gị then ị ga-enye value to omenala gị ana ụmụ di m ife mmago dịka mgbe m na-eto kịta nwa m dị 2 achọrọ m ka ọ malụ mmọnwụ achọrọ m ka ọ malụ ịkpọ ọga achọrọ m maka na ọ dị m ka ụdị ụmụ ife ndị a si o si build character mmadụ mago ịmalụ na onwe ebe isi because ịmalụ na onwe ebe isi onwe ebe na enwere ike ije so ndị Igbo anyị need ijekọnata aka n'ụda anyị because na ife na-emebisi ike ife na-emebisi ike na Igbo well ndị Igbo adịghị agụ Igbo maka na ndị Igbo echere na onwe ebe eji Igbo eje ịghọta so na-ekwu na English si na anyị dị enye Igbo value mgbe nọ secondary school emelu m Igbo senior secondary school makwa ya A1 ka nkwukwa mana I remember na ndị mmadụ achọrọ ime Igbo adịrọ cool imago ilu na mgbe nwere ike drop Igbo Igbo so na mụnwa choose ime Igbo ndị mmadụ na-asị ma why ị na-eme Igbo so I think all the main reason the second thing bụ na anyị ndị Igbo enwero ndị Igbo ada asụ Igbo ọsọsọ ndị Igbo na Nigeria bụ ndị ife onye Igbo na-amarọ isuala Igbo ọzagị n'Igbo
anyị adakụziri ụmụ anyị Igbo ije na be ndị Igbo di na nwunye nwoke na-asụ Igbo fachozi igwu ụmụfe okwu fasụ anya na oyibo so ọ dịkwa serious Oti mamunwa usually and mother I wonder if I game ka iwe change ifa. And all the simple. I decide that kita na gonna sulu mo Igbo. I decide that na especially na southeast. Na Igbo gadi compulsory until I go to secondary school. And also I decide that Igbo be fedi cool. Obu ife kwesi na obu ife fele. Ife nji gadi. Actually, they do that meche makia. Mananchicha makia si onde ni Igbo kedo onye ga-agụ. Makedo onye ga-agụ ndị Igbo amara agụ Igbo. Ndị Igbo amara edi Igbo. So ndị go do n'Igbo. Anyway, can you put on mama there because never say never. Mana ndị go do n'Igbo, ndị Igbo ga-agụ ya ga-akali na a translate ya into Igbo. Into English. Yes. So, ima Igbo di mumpa. Mana buru ife so onye ga-eme. O ife a ga-eme na ife ga-ejikọ aka wee mee.